Bịa kịta. Ya agbaghị nọ nkịtị si etu apụba. Ọ dịghị ka ma agba gị nkịtị wee pụba. Mụ na gị nọ n'action since n'ime. Ehe. Anyị nọrịza n'action n'ime onye onye na-apụ na-arapụ ọya nwaanyị si etu nwa na-apụ, no, not even a kiss. Ọkwa mụ na gị nọ n'ime, nsị gị ka m jee weta ihe m na-apụtakwa. Can I get a kiss, please? I need him kiss. Okay. Ofu nsusu. No worry. Mwah. That is on you. Thank you. I'm come, I will see you, okay? Okay. I'll be back. Ka ọ dị ka elele. Enwekwara ebe ị ga o. Mba, bịa ka Mma nne. alọtakwa kịta o. Kịta ka m rutere ebe m nọ. Anụkwa m olu mmadụ onye mama Fani o. Hey! Na o nwere onye fọrọ ife mere ya. Maggie? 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 Bịa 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 bịa. Maggie. Shama n'ihi n'anya. Hey! Maggie, ka ịhụ ihe na-eme na compound anyị. Ọkwa ị hụrụ compound anyị? Ihe na-eme nga a na-agbazi m anya aghara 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 aghara. Maka Chukwu, ihe m hụrụ nga ụdọ mere m anya m arịwọ ka anya gị. Hey! Unu kelee ihe mere nụ. Maggie, ihe makwa ihe anya m hụrụ ụda anọ m n'ime ụlọ ya dị m ka ọchị kpaga m dị ka ọ mamịrị kpaga m, mana abịa dị ka mamịrị ya dị ka ọ ya akacha ntị m aba n'azụ ụlọ nga aka aka agba isi ya anyere ya la mamịrị nwunye gị na-apụtawo ụkwụ dị m ji elipụtara n'ihu tankị nga atị m leta anya ebe ka hụ ihe m hụrụ. Ị hụrụ nnụ? Maka gị hụ ihe m hụrụ. Ahịa m kwuru na sọ ị hụrụ nnụ. Hey! Nwaanyị Anambra na nwaanyị ike aya kata ma nwa okorobịa ọcha na ọ kpọtara nga. Nwaanyị onye Highlander. Thank you. Ukwu Highlander. Ndanga sị anyị na ịma ochie na ọ kpọkọtara ndị compound sị anyị onye ọbụla were nwanne ya nwoke sọrọ ya nsọ na onye mma ọ nọ na agbụrụ ha mma ya o jikwa wụrụ agbụrụ mma mpa ya ọ wụrụ agbụrụ mma ee onye onye jikwa nwanne ya nwoke Ọsọ ezere agbọ. Ezere agbọ na nwunye nwoke ahụ na ya na ọwa na ọwụ ya wụ ọkacha ibe anyị nọkwa kamgbe esi wee na-ele ha na-abụ makwa ya ka m bịara gosiri nga letie anya ha abụọ pụta na dọ nwatakịrị nwaanyị ahụ nwamba asị kwụrụ ọnụ ote kwụlaga nne n'ụlọ ote ya da. Ma nwụọ. Ọrụ na-agba. Nwoke anyị. Maggie, ịkụrụ m aka ntị. Arịrịọ gị aka. Emere gị caress. Eromansịrị gị imo. Chirekwu, sa agba gị nkịtị. Ote ero. Ụjọ tụkwa gị. Agba gị nkịtị gị awụrụ afụ ọnụ nnọọ taa. Ujulaga m n'ọnụ. Ilekwere m anya. Ilekwere m anya hụ so mụ na gị nọdụ na the same asị m cutlass. Mụ na gị nọdụ na the same class. Ma ọ bụla dị ihe ọzọ ị hụrụ ga-ele nwa contact lens ma. What is all this? What a mess. Makwara ịwa anụ ọcha nwetara ikwechi inwe joy na ndụ gị na dịkwa m ha ka m na ihe ụmụazị ibe gị nọ nga were asị na-anawa nkịrị a na-eri ha nkịrị under lies were were be were asị otu emere bed of roses mbịa nga asị nye gị n'anya chịchara gị nna m ya from my heart and in my heart gị were aka tara hụ m n'ihe na ya daa kpụọ wara na-agbagọ mụ na gị owukwu maka na ụgbọ ma a na-arọshị ma arọshị then they rush me pa outside hụ otu ụmụ nwaanyị na-esi arọshị ma Na them they police rush me. Onye na-arọshị gị? Na them they rush Na me. mkpụrụ anya ego gị ka a na-arọshị gị. Agba mkpụrụ anya ego m. Mụ na nwụkwụ n'otu mụ na gị ga-eji anọ na the same asị m cutlass. The same class. Contestant number 2. Ndị a ka tipas gị ga-echewe chi ihu. Kedu m ata gị iwu owu Chineke kere m nụ ọmịsị Chukwu ke m pịalalụ m ịbịara bịa eje m ọgwụgwụ Chukwu kere m nụ ọgwụgwụ Chukwu kere m nụ ọkwa na ya sị ha kparịwa m ịṅụde m otu ekewe m na okecha m mgbu nwụrụ ụmụazị ibe m eke ha ote ha akwụrụ za m ke m gị kere m na ọ pịalalụ m onye ukwu pụta eje m onye nta pụta eje m maka Chukwu nwesi ike lụta dịrị ka m nọ. Ama gwa gị na scarcity m dọwa fuel Naijiria adịbịa mgbe ọ kọrọ. Damn you.